Ndị ọma na-ege ntị, dịka anyị gwara unu na anyị dị n'Igbo dị n'oyibo. Anyị ga-eme nke oyibie maka ndị na-eche na anyị amarọ ka esi eme n'oyibo. Ka anyị kụzikwelu unu na enwe nke anyị kụziri olu ndị ọcha mana na-ekwere ha omume. Akwa eziokwu n'oyibo mana o kwere ha omume. Nke a bụ gịnị? As I was passing in the Catholic compound. Ka esi ekwu ya n'oyibo, ọ sị as I was passing in the Catholic efugo na ọgbagwoju okwu afọ akwụkwọ mahadum n'oyibo nwe dịkwa ka ọ ka afọ arụ karịa Igbo, mana anyị agwakwa ọzọ ka anyị nenekwa ọzọ ma anyị enwudie na nke ikpeazụ. As I was passing in the Catholic compound, I saw the Catholic catechizing in the Catholic Cathedral at Calabar. Onye na-ekwu nwa Igbo na-atọ. Ọ fekwa m obere arụ maka nwa mmadụ ka nwa ọ bụgo na onwe ka nsi dajọọ ya. Unu egbu na m egbu na ihe anyị na-eme bụ ka ọdịnala be anyị ghara ịna. As I was passing the Catholic compound, I saw the Catholic catechizing the Catholic Cathedral at Calabar. As I was passing the Catholic compound, I saw the Catholic catechizing the Catholic Cathedral at Calabar. As I was passing the Catholic compound, I saw the Catholic Cathedral at where? At Calabar. Thank you. Dalunu.